eke ọmanụ gbo Ugochi tubelu Oraifite Ugochi tụrụ Oraifite ọ ebu n'ọcha ka anyị na-enye mmụọ na-apụ apụ nọ na tempụl eke nnukwu ụbọchị na Ugochi tụrụ na tempụl. Ụbọchị taata bụ ụbọchị anyị na-achụ àjà, anyị na-egburu mmụọ na-apụ apụ ebu n'ọcha, egburu ebu n'ọcha maka ịchụ àjà. Anyị chọrọ idupu ya mmụọ ọrụ, anyị chọrọ idupu ya ọrụ, achọrọ na idupu ya ọrụ ka anyị si eme gbuoro ebu n'ọcha, gbuoro ebu n'ọcha, gbuoro ebu n'ọcha, onwe biznes anyị chọrọ ka ọ gazie. Kemgbe gụrụ na anyị na-enye ekene maka ihe niile ọma niile ọ na-eme na tempụl, ezumezu mmụọ niile anyị ji arụ ọrụ, mana o nwere nnukwute bidil anyị chọrọ, anyị ji wee gburu ebu si ya jebe ka anya ụdị ya gazie. Ọ biznes osonye biznes mee ka ọ gazie. Ọ nnukwu ụbọchị ka wee bụ ụgbọ afọ anyị na-agba afọ ebe a ka egburu ya bụ ana ebe nchụaja ya afọ mmụọ anyị ji arụ ọrụ, ọ nnukwu ụbọchị Ugochi tụrụ na tempụl. Ndo ya ebe egburu ya bụ ebu na-egburu egbu. Ọ na-eje na mpaghara ebe anyị na-awụ ọrụ n'ụwa ebe deities eji alụ ọrụ, ọ bụrụ for public view. Nye ya wee nnukwu ebu na ibu obere oge na-akpọcha ya gazie. Ọ bụrụ na o nwere mmụọ ọrụ ị chọrọ ma ọ na o nwere biznes ị chọrọ ka ọ gaa siriri welele, bịa gbuoro mmụọ na-apụ apụ ebunu wee dupu ya ọrụ. Ọmaka mekwa ịbịa gbuoro ya anụ. Amụ Ugochi tubelu Oraifite. Ichi sendịrị meseji sendịrị m na 08057837672. Ugochi tubelu Oraifite. Ọnwa ihe ị chọrọ ka enyere gị aka ịkụzi n'ọta na nkịtị adọrọ mmụọ nọ maka na adịghị ka ibe na-agụ akwa, ka anyị nyere gị aka wee hazie ihe dị n'ụzọ gị. Maka ọ bụrụ na ịhazi n'ụzọ gị ihe dị n'ụzọ nwe ọka ihe esi wee dee ude, nwa akwụkwọ ihe esi bute ike ya gazie n'ọfọ.